akadi nwata mma ka o ji efido isi otu nsi eme ọgbastala yi mee nke ika mee nke m ọma nsela anyị okwunu onye ọma Tochukwu na-ekwu okwu mmadụ erukanụ ebe anyị nọ anyị ebidokwa n'ebe anyị kwụsị mmadụ na-agbagwọla ọgwụ ego ofu onye ya akalele ọsọ yi ma ọsọ n'ọnụ ayi o nwere onye mere ibia sabab egwu dị ya yọnya yọ ọsọ ndị Owende mmụbụ onye ọma Tochukwu nụ ọbịa m n'uche gwuo mie n'ọnụ ọbịa m n'aka akpọmịa n'ụbọnụ ọsọ ndị Owende ekwulu karalụnụ ekwuru karalụ ụbịam jebele onwe inu n'ife gị na chi ya ịkpalụ unu ama na ọgaranya na-esi na chinu agbakọm mbọ bụso ego nninu ọsọ ndị Owende mana onye ọya gosi ka ọya gosi nụ onye oge emelebele ka ọya emelebele ọyọyọ ekwuro ka a na-alụ n'elu ụwa ọsọ ndị Owende ọsọ ndị Owende ekwulu karalụnụ onwe onye mere ibienu ajụjụ ka na ajụnụ ọ bụ mụ mere onwe m ọ bụ mụ mere yi ọ bụrụ mụ mere yi n'enu ụwa ife na-eme ranụ m ka mbilenu m nụ onye ọ na-asọnya sọbanụ ọsụkosu nwambi subanụ fanụ ije sawa ije ngabazia catwalking ọbịazi ọ na-ewu ụfọdụ iwenu otu nsi mụ ọgbasala inu mụ bụ onye ọma Tochukwu nụ otu nsi emene n'ụwa mụ ọgbasala iyi mụ bụ onye ọma Tochukwu nụ ibe tinye mụ ka na-emezinụ ọsọ ndị Owende mụ bụ Chukwu emeka omeje Chukwu na ọkwadoro m ọfụma onye ọma Tochukwu nwa m onye ọma na mụ si ibili na Chukwu gọziri anyị onye ọ na-ewe iwe na-eje ogo transfama maka na Chukwu nyere anyị onunu ka enweteli ya ozi onye ọma nwa Tochukwu asị gị gaba n'ilu ọkọke mmadụ n'elu ụwa ka na-ajụ ike ogo nke inu ka isi akọ mụnụ ka esi akọ inu n'ezie n'okwu onye siri gbakụchebe gị yala
ọchanụ onye ka nke edizi ojinu ọ bụ nke onye ọma tochukwunu ọ bụzi nke mụ dizi ojinu Vanezenu manu mejili sanu keji manu meji kanu meji noi Nweze atabi mo mejiye kedifi na tajilumanya no obumu bajilo meji kedifi na fulana malufunu obumu meli ifenu ife nemei onye chukwu gosili n'onwe ngoliali ya maka na onye ngoliali onye chukwu mele ọgọnọgọ ga-abịali ya ọbịazio na-ewu ụfọdụ iwe ọbịazio na-asụ ụfọdụ sọ ọkwa otu isi eme ọnwụọlụ ndị ọ na-ewe iwe ọkwa otu isi eme ọnwụọlụ ndị ọ na-asụ sọ ọsọ ndị owe ndị ije n'ụwa n'ọdị ogbunu ije n'ụwa n'ọdị ogbunu onye danye okpubezienu ịmalụ ugwu ịpụtanụ ịmazi egwu ịtọnụ ije n'ụwa n'ọdị ogbunu oge sebezila anya okwunu otu sọlụ mụ ka mmemme otu sọlụ iyi ka iyi emenụ ramụ ka mme nke mụnụ n'ụwa mụ onye na-asọnya sọ onye na-ewenye awe achọlọ m ịma nchọzi ma mejebebe ma ịchọlị m ifima tinye m ike jelu na bima ije na bima o nwere ike ịchọlọ gị ve ijebezie na bima nụ o nwere ike ịmanyelụ gali maka na onye chukwu mere eze unu chọrọ ime ya eze onye chukwu mere odogwu nụ maka na chukwu chọrọ ime ya akalaka si na chinu mmadụ ewelu n'ibia nye ọkụ nụ o nwere ndị niile eli na ada asụsọ o nwere ndị akpụ iyi na-alụ ada asụsọ o nwere ndị ji na-aganụ ndị ji na-aga ada asụsọ tochukwu nwa m onye ọma tochukwu ka mụ na-akwụsị onye ọma nwa tochukwu nụ ịbatazie nọ n'ọyọrịma ọwa arụsị n'anya kazi mọchanụ onye nsi ka ịchụ anụ ọsịzie n'ụkwụ m dịkwa ụkwụ anụ asịzie m ya ka ịchụọ mmụọ si na nna esizi nụ mmụọ oge sebezila anya okwunu ọgọmmenụ n'uwe bụ na m kama ọgọmụnye gbọmụ n'enu uwe gbuzie n'onye mmeri ya nụ anụ ebula ọkọba ọfịa ifeọma mmere bụ na m ọgọme bụ na m una mana obele buteli ike nu obele buteli ike webuli ike Pentikọst Abidjan ka o ji sala ọkụ nu ịnọdụ mụ bụ onye ọma Tochukwu nu
ọkaka na-ejezinu amansi ọkaka na-abata echekwube m mmadụ jebenu Chinonso Kenneth Nchekwube odogwu buteli ike obele buteli ike na Abidjan odogwu n'isobilinu ego yi bakwa elisinu ego yi kalila mosu ego yi kalili ndilonu ọbịazi ọ na-ewu ụfọdụ iwenu ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ obele n'isobilinu Chinonso Kenneth Nchekwube anyị ekenezianụ Prince Chinonso Kenneth Nchekwube aka obele buteli ike na Abidjan ezi nwa si amansi ọka wepụtazianụ otu isi emezinu ọpụtazi ọ na-ewu ụfọdụ iwenu maka na Chukwu fụrụ n'anya maka na Chukwu gozili ekwu ka arali obele ebuteghị ikenu ike Pentikọst ọsimu kenenu Masha na Thailand odogwu onye ọma n'isobili obele si mụ kene yinu dị Masha na Thailand ezi nwa si aka ọkwa wepụtazianụ ịnọ n'ife a na-eme isokwa n'ife a na-alụ ọsọ ndị Owendị sawa weliaje sa shekam ọ na-esi okikwa ọsọ ndị Owendị Canada ka anyị na-ejenu anyị chekwube mmadụ wejebenu Toronto ka anyị na-abatazinu onye ka anyị chekwube jebezienu Chief Sunday Jude Iyoke afụ nwa cheta na bilinu one of Idoha Igbo etiti ka isejenu Enugu bụ nke ijilechinu onye ọma biko bilinu ọgwụ otu isi emene n'ụwa ọpụtazi ọ na-ewu ụfọdụ iwenu ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ ọsọ ndị Owendị onye ga-emetụ ụwa mma anyị ekenezianụ Chief Sunday Jude Iyoke afụ nwa Chetanna one of Idoha Igbo etiti local gọọmenti Enugu steeti kizipụtazianụ former president ndị Igbo na Jamaica odogwu n'ibizi na Canada Toronto ebe a ka ibizi ebinu kenelu modozi akwụghị Dr. Mrs. Ndidi Juliet Iyoke ezi nwanyị dị ụkọ ndị ọma na Toronto Canada onye ọma Tochukwu ekene unu ọsọ ndị Owendị anyị ọcha ka anyị na-ejenu Nnogidi village ka anyị na-abatazinu Nnogidi village dị na Agulu
onwere onye anyị na-achọnụ ọ bụ onye ka anyị na-achọnụ High Chief Tony ike otu onye odogwu abatagolu ugobuzo wanofagulu mba monyukwu n'idatọ alụsi ego na Japan anyị ekenezianụ High Chief Tony ike otu onye Ugogbuzo one ofagulu mba monyukwu n'idatọ oyi bụ alụsi ego na Japan and the hotelier, industrialist and manufacturer CEO Nippon Diamond Hotel and Suite Limited Amod of Lagos maka na alụọ na anwụ elie na ndụ ichebe ị ga-eje nweta ndụ ọhụrụ gbara ọsọ jebe na Nippon Diamond Hotel and Suite ebe a ka ị ga-eje nweta ndụ dị mmanụ CEO Toyota Global Investment Limited Japan Manufacture Toyota Electronics Alaba odogwu abụrụ guy name maka na ife odogwu mekeji malụ odogwu ojiwo ya dị mmerụ arụ ọsọndị owendị onye ganyi na-ekwunyelunu 10% na Japan odogwu bịafumanya Friday ya na-achọ Sunday n'isobilizienu Kevin nọzianu mmadụ ganyi jekwubejebenu obele nwa bilinu anyị ekenezianu Friday ihe a na-achọ Sunday CEO KIX Trading Company 10% na Japan ezi nwa si Abia steeti eje onye ọma Tochukwu ekenenu anachọ mmadụ achọnụ na mmadụ kalịla kalịnụ Enugu nwere mmadụ Enugu steeti ka anyị na-abatazinu anyị chekwube mmadụ wejebenu Chief Alubalesa Mawan n'Enugu onye ọma bilinu odogwu n'isobilio Chief Ambrose Smart ani onye ọma Deni dị mma ezi afa ka ego Fashion Magic anyị ekelezianụ Chief Ambrose Smart ani Chief Alubalesa Mawan n'Enugu Chief Executive Officer Destiny Holdings ezi afa ka ego Fashion Magic na ezigbo dozi akwụghị bụ
Mrs. Chinyere Ani Ojuga na Waleze unu so n'ife a na-emenụ nọdụ n'ife a na-alụ onye ọmata Chukwu ekene America ka na-ejezinu Washington DC ka na-abata anyị chekwube mmadụ jebenu unateze mba excellent bilinu anyị ekenezianụ mba excellent unateze na Bangkok City of Thailand ezi nwa si Obiago Imama Numa Unateze in Nkanu East Local Government Area Enugu State onye ọma n'ibizinu na Southwest Washington DC United States of America CEO Excellent the Great Global Resources USA Isobilinu Ọsọndị Uwendi One ụfọdụ iwenu ọna-asụ ụfọdụ sọnụ owe yinya webe yinu ọsọ yinya sọba yine n'ụwa onye ọmata Chukwu ekene nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu n'ọmụmụ isi nụlụ egwu ya emeghali ma ntị nụlụ egwu ya ekwenye isi nụ South Africa ka anyị na-ejezinu Cape Town ka anyị na-abatanụ onwere onye anyị jekwube jebenu miliọma bilio Prince Chukwuemeka ezi nwoke kemgbogobilinu ọsọ ndị Owendi One ụfọdụ iwenu ọna-asụ ụfọdụ sọnụ onye ọ na-enwenye webenu ọsụkosusu kwebanụ na Chukwu meli ihe eze odogwu si ụmụ eze Amawbia wepụtazianụ miliọma na Cape Town South Africa ka ị na-ajebilinu ọzọ bulini ego ifefa na-afụkasịla onwe fa n'ebe ị nọ ebe n'ebe ọka ka anyị na-ejenu ụmụ chi ka nnabata onye ka ichekwube jebezienụ aike Gabros n'osobilinu anụ nwere obi gaba n'iru eze Albert Ikechukwu onye ọmadeni dị mma ọbịazi ọ na-ewu ụfọdụ iwe ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ ike Gabros bilinu Ugochukwu nye n'itue n'isinu onye ọ na-enwenye webenu anyị ekenezianụ eze Albert Ikechukwu anụ nwere obi nke izizi n'ebe n'ebe CEO Ike Gabros Global Resources
odogwu n'Asia, Malaysia, Indonesia, Philippines ka ị na-ajebulizienu. Iruo na Bangladesh, Indian, anyị ji ya gala ngala anụ nwere obi. Ike Gavros, home and abroad. Ezi nwa si Umuji village, Ebenebe Awka North Local Government Area, Anambra State wepụtara. Ọya adịlị na mmanụ. Nkido dozi agụyinu, ijele nwanyị ọma, ọdụkọ na mba bilinu. N'ezigbo dozi agụyi bụ Lọlọ Eze Chinenye Jennifer, ijele nwanyị, afọ mụlụ eze, mama obele eze. N'ezigbo nwa ya ije mọnụ, maka na nwugo na-eyi ugo n'ọcha. Eze Goodluck Ikechukwu, obele eze, oyili nne nke izizi n'ebe n'ebe. Unu ya adịlị m ka eji na-eji ada agwụ agụ. Mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nnụnụ Chukwu bi n'ọzala, onye ndị mozi na-agwa okwu. Anyị gbalịa na-egwu nụ. Ọsọ ndị owe ndị onye ọma Tochukwu ekele. Mama oh. Yes sir. Ọsụkọsụ nwambi, onye ọ na-ewe nya webenu. Nnewi ka anyị na-ejezinu, de na-echekwube mmadụ jebenu. Otolo Nnewi ka nnabata agwọ onye ejesobilinu, akwabata n'edo, ebuka onye eje n'ịdị mma agwọ onye eje na France, agwọ onye eje n'Italy, akwabata na n'edo. Ọbịazi na-ewu ụfọdụ iwe na Chukwu gọzili ya gọzi. Ọsọ ndị owe ndị akwabata na n'edo, agwọ onye eje. Ezi nwa si egbu ụmụnne m Otolo Nnewi wepụtazianụ. Odogwu na France, ezigbo mmadụ n'Italy, onye ọma Tochukwu ekene. Ọgwụ Enugu steeti ka anyị na-ejezinu, a na-achọ mmadụ achọnụ, denu na mmadụ n'ọfụnụ. Ezi ọha mgbo ka na-ejezinu, na-echekwube m mmadụ wejebenu. Alụkwu Chijioke Sobili, obele nwa Chukwu gọzila agọzinu. Ezi nwa Ejiofọ, omemma na Rome, Oju Nemogo Sobilinu. Alụkwu Chijioke abatazianụ. Ezi nwa si Ezi ọha mgbo na Ọgụ Local Government Enugu steeti wepụtazianụ. Mana Italo ka ibizi ebinu, onye ọma na Italo, ọ na-ewu ụfọdụ, ọ na-asụ ụfọdụ nụ. Ezigbo ọyị Chukwu ebuka onye eje, unu sobilinu. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nnụnụ Chukwu bi n'ọzala, onye ndị mozi na-agwa okwu. Istanbul Turkey ka anyị na-ejezinu, na anyị chekwube mmadụ jebenu. Onye ọma bilinu. Bank money in Istanbul Turkey, odogwu n'isobilinu. Bank money na Malaysia.
ọgwa ka Chukwu si gozie inu ọbịazi na-ewu ụfọdụ iwenu ọsọ ndị Owendị n'enu Maxwell onye ọma bilinu anyị abatazianụ n'Istanbul Turkey mmadụ ka echekwube bịabazianụ Odogwu Maxwell Bomb Money na Istanbul Turkey Bomb Money na Malaysia ezi nwa si Oboro Amure n'Imo steeti wepụtazianụ ọya adịrịghị mmanụ China ka anyị na-ejezinu anyị chekwube mmadụ wetebenu gwanjo China ka anyị na-abata onye ka anyị chekwube jebenu Ogbuefi nwanne dị na mba na-abụ nye ka chekwube jebenu nne mụli n'ọmụlụ Odogwunu Chief Louis Christopher Chukwudike onye nweghị nwere ifenu ka Chukwu si gozie inu ọbịazi na-ewu ụfọdụ iwenu ọsọ ndị Owendị n'enu Ogbuefi nwanne dị na mba na-akpụ nwa ife melu mma bilinu onye ọmadeni dị mma ife melu mma desokwunu maka na ibu ekweme Ogbuefi nwanne dị na mba oyimu ọbịazi na-ewu ụfọdụ iwe anyị ekenezianụ Chief Louis Christopher Chukwudike onye ọmasị Umudiana Village Akpu Town in Olumba South Local Government Area Anambra State wepụtanụ Gwanzo China ka ibizi ebinu CEO C&F Logistics Limited aka na-ebunata ibu obodo dị iche iche Kako unu nọkwazịa ilukwanụ na Lagos Island inwekwazịrị ebe a na-ele akpụkpọ ụkwụ ụmụ nwoke dị mma Chairman Premium Elite Friends Club of Nigeria Osimubulu egwu m jebenu n'ogwelu ndị mma ekenenu obodo ndị ka nna ekenezinu ndị Government Club of Nigeria nụ na Amakanu ibunu na America igumen na Amakanu onwelu mmadụ ka onwele ego nụ Chairman igumen na Batazianu onye ọmadeni dị mma abada nwere onye ọ na-ekwesịnụ onye olili ya bi ụwa ọzọnụ Chief Amabo Famabo one of Mbaise n'onye ọma na-ede mmanụ anyị ekenezianụ Chief Ikechukwu Nwiwu Chief Amabo of Amabo one of Mbaise Imo State Chairman of Eagle Men Club of Nigeria ọgaranya na-eli ego ya obi abụli asa nwere nọ ịnọkwa ya Overheat abatazienu aka na-edebe akụbilinu Mr. Charles Echekwube na mgaba n'iru Treasurer Eagle Men Club of Nigeria Mr. Charles Echekwube na mu Overheat onye ọma nino informatical ezi nwa si adazianụ wepụtazianụ onye ọma Tochukwu ekene Ogbuefi nwanne dị na mba na-akpụ na nyasị m nwere ego m kenebe unu maka onwe mmadụ ka o nwere ego nụ ọsọ ndị
Owendị ojoto ka nnabatazinu echekwube bụ mmadụ wejebenu onye ka nchekwube jebenu ọzọ pụlini ego na ojoto onye ọmadeni dị mma ọzọ pụlini ego n'eshia onye ka na-ekwunyelunu iloze nesti odogwu onye ọmadị dị mma ọzọ pụlini ego na ojoto bilinu ọzọ pụlini ego n'eshia gburugburu abatagonu onye a na-ekwu nwere ife ọ na-emenu imana kisi zọpụ enyi ego ọbịa na-ewu ụfọdụ iwenu kisi zọpụ enyi ego nụ ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ ọsọ ndị Owendị Ilonze Ernesti ọzọ pụlini ego gburugburu n'eshia iwere ụkwụ na-abụ isolo egoyi iwere aka na-abụ igbolo egoyi onye ọ na-ewe na webenu onye ọma kenere n'egwu ọma anyị ekenezianụ Ilonze Ernesti Ede Communication and Logistics Limited ọzọ pụlini ego na ojoto ọzọ pụlini ego n'eshia gburugburu ịnọkwa una maneze ego bụ mpa ndị ego ụmụ Chukwu anyị na-abatazinu onwere onye anyị chekwube jebenu eze ego na ụmụ Chukwu anyị chekwube jebe mpa ndị nkwusobilinu eze ego na Cambodia eze ego 1 n'Umuchu nwanne Tolesi sobilinu odogwu n'ịdị mma onye nweghị na onwere ifenu ọbịazi ọ na-ewu ụfọdụ iwenu na Chukwu gọziri ya gọzinu ọsọ ndị Owendị onye ọ na-asọnya sọbanụ onye ọ na-ewe nya webenu eze ego nọ n'ife a na-emenụ eze ego 1 n'Umuchu eze ego 1 na Cambodia nwanne Tolesi onye ogo onye ọma Tochukwu ekenenu look them see them na them don't mind them egwu dị ya aka ọkwa ka anyị na-ejenu obodo bịa kirienu nwa ka nwanụ onye ka nchekwube jebezienu ekene mụnụ onye ọma Judawo agụji mgbadatatu anabala agụmba Nkwachukwu kwelu ndị aka ọkwanụ onye ọma deniji mma agụji mgbadatatu na Malaysia n'odogwu abatagonu onye ọma bilinu ọbịazi ọ na-ewu ụfọdụ iwenu na Chukwu gọziri ya gọzinu ego yi kalili amonsu ego yi kalili ndị loyi na-achụghị n'ụwa akụ ya na-abụbanụ agụji mgbadatatụnụ ọsọ ndị Owendị ọsọ ndị onye omekene anyị ekenezianụ Chief Judawo agụji mgbadatatu 1 na Malaysia home and abroad Nkwachukwu kwelu ndị aga ọkwa good morning Malaysia
good evening New Zealand ivi keji melonyo mato chukwu ga manko inu o Sunday Owende egwu adia mbaso UK kainde jesinu onwere onye anyị jekwubedebenu ezi nwanne m ka jekwubedebenu onye ndị ọcha na-agala ozi n'ụwa niile Chief Romanus Ogbuani odogwu n'isobilinu ofu ile ọkụ gbara ọzala onye ọma na-ekene ụzọ Chukwu kwalụ nke izizi n'isu ọha ọzara ndị ọcha na-agala ihe ozinu ọbịazi ọ na-ewu ụfọdụ iwenu ọ bụ yi mere onwe inu ọ bụ chi mere ihe eze Sunday Owende mama anyị ekenezianụ Chief Romanus Ogbuani onye ndị ọcha na-agala ozi worldwide ofu ile ọkụ kwala ọzara ụzọ Chukwu kwala nke izizi n'izu ọha ọzara nke na-edozi agwụyinu Ojugo nwanyị ọma Mrs. Constant Chiamaka Ogbuani Ojugo nwanyị ọma nwanyị fudie n'anya ndị ọma bi na UK onye ọma ekene Indian okai na-ejezinu Bangladesh okai na-abatazinu onwere onye echekwubedebenu onye ka echekwubedebenu Don Frankie Odogwu Akunobi Okuwa na Batagonu Nigeria Community President na Bangladesh Odogwu ọbịazi ọ na-ewu ụfọdụ iwe ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ Sunday Owende onye ọ na-ewenye webenu ọsụkọsụ nwambi subanu Don Frankie akwụlugonu anyị ekenezianụ Prince Frank Izuchukwu Jacob ezi nwa si ọgụ Enugu steeti wee pụtazianụ Oyi bụ Nigerian Community President na Bangladesh onye ọ na-enwenya webenu ọrụ oyi bụ All Star FC Chairman na Bangladesh Chairman Enugu State Progressive Union Bangladesh CEO Afro Asia Restaurant Limited Bangladesh Don Frankie Worldwide Akunebi Okuwan Sunday Owende Sunday Owende Sunday Owende Don Frankie akulugonu Akunebi Okuwan Odogunu onye ọmata Chukwu keneli yo ịnọkwu ya ụkpọ ka na-abatazinu anachọ mmadụ achọnụ na mmadụ n'ọfụnụ Tupac Shakur Odogwu ka echekwubedebenu High
Achịchịnosi Ifeọnụ nyomadeni dị mma akụchinyelu nwata nwaanyị ọbịazio na-ewu ụfọdụ igbelu ọbịazio na-asụ ụfọdụ sọnụ ọsọ ndị Owendị Tupac Shakur odogwu akụchinyelu nwata onye ọma anyị ekenezianụ High Chief Chinoso Ifeọnụ Ezike akụchinyere nwata 1 ọfụfọ Managing Director Noblos Investment Nigeria Limited CEO Noble Villa Hotel and Suites Ishieli Bokuno Lagos MD Ifeọnụ Holdings Limited Tupac Shakur Worldwide onye ọma na ịnọkwazi anụ onye ọma Tochukwu ekene ọsọ ndị Owendị ọsọ ndị Owendị Tupac Shakur odogwu n'ịdị mmanụ akụchinye nwata bilinu yes sir. Anyị ejebezianụ na Nsụkanụ igogoro ka anyị na-abata mmadụ ka anyị chekwube jebenu Ebubechukwu Salon afụnụ World Bank odogwu dirue mmeka ọsọ ndị Owendị onye na-ewenye webenu Blessed Victor Luchukwu onye ọmadeni dị mma onye nweghị na onwere ifenu anyị ekenezianụ Chief Blessed Victor Oluchukwu World Bank the Rainmaker Ebubechukwu ụzọ 1 na Nsụka Ezinwa si Igogoro Enugu Ezike na Nsụka wepụtazianụ CEO Vigmore Foundation Chairman Vigmore Overseas Limited Oyi bụ National President Igogoro Diaspora Foundation odogwu na India nke na-ajebilinu onye ọma Tochukwu ekenenu ọsọ ndị Owendị World Bank abatagolu onye na-enwenye webenu ire mmeka abatagolu Ebubechukwu ụzọ na Nsụkanụ onye ọma Tochukwu kenele inegwu ọmanụ kansi enye ego mụ na n'ụwa m ọgbasitala iyi kansi emene n'ụwa nụ ọgbasitala iyi maka na mbụ mmemme atụ egwu ọbịazio na-ewu ụfọdụ iwenu Minister of Enjoyment ụsọ ụwa bụ na ndụ onye olili ga-abịa ụwa ọzọnụ Lagos ka anyị lụsiri elunu a na-achọ mmadụ achọnụ dị na mmadụ n'ọfụnụ onye ka anyị chekwube jebenu Nwabeze Emenike ọsọ ndị Owendị mmemme atụ egwu bilinu ọbịazio na-ewu ụfọdụ iwenu na Chukwu gọziri ya gọzinu ọbịazio na-asụ ụfọdụ sọnụ na Chukwu fụrụ n'anyanụ ọsọ ndị Owendị Minister of Enjoyment ọbịa na-ewu ụfọdụ iwenu onye ọ na-enwenya webenu ezigbo ọsọ tụlụ bịam gaba n'ihu
isi obi na gịnị ka ọ nakiri Nnewi ka isi pụtazianụ onye nweghị na onwere ifenu anyị ekenezianụ Nwabeze Emelike Honorable Minister of Enjoyment onye ọma na ichilechinu mmemme atụ egwu 1 ezigbote ọsọ chụrụ ụbịam isi obi na Guinea Conakry CEO Victory Synergy Global Services Limited Nnewi ka isi ejezinu ọsọ ndị Owendio ezigbote ọsọ chụrụ ụbịam ọbịazie Nnewi Igwenu Nwabeze Emelikenu onye ọmade n'ịdị mma ọsọ ndị Owendio kedu ife na-egbochila onye chi na-egbochila ram ka mbi ụwa mụ na chi mụ Chief Ifeanyi Gburu onye ọmade n'ịdị mma DPO CPS Ọnịcha onye ọmade n'isobilinu onye isi polisi gaba n'iru ndị na-emela ọga erikanụ Chief Ifeanyi Gburu onye Ebonyi steeti onye ọmade n'isobilinu anyị ekenezianụ Chief Ifeanyi Gburu odogwu si Ebonyi steeti pụtazianụ DPO CPS Ọnịcha ndị na-emela ọgọsi nwoke na-eyi n'ọgọ ya erikanụ nke ime n'ụwa fụrụ ya n'anyanụ ị ga-adị ka echi na-echi ada agwagụnụ onye ọmatụ Chukwu ekene yi Edo steeti ka na-abatazinu Igbo nkiki ndọm ka na-ejezinu denechekube mmadụ jebe omekaniawanụ bilinu omekaniawanụ of Igbo nkiki ndọm onye ọma bilinu Osadoro Godwin DSP bilinu the DSP Osisa Ọnịcha greeting to Osadoro Godwin DSP the Osisas of Onitsha Omekania 1 of Igbanki Kingdom, Edo State. A very good man with a very good heart. Onye ọma Tochukwu na-ekele. Cambodia ka anyị na-abatazinu anyị chekwube mmadụ wejebenu n'ụwa onye ka anyị chekwube jebezienu na Cambodia ndị ọma Chief Enoch nwanyị Ibere ezi nwasi okwu ọhọzara wepụtazianụ Ebonyi steeti ka ozi ejenu anụ na-ekwulu m Igbo bilinu Cambodia ka ị na-ejebilizienu onye ọma bilio ndị na-emela ọga erikanụ ụmụ Igbo si mụ keneyo ọgaranya na-eli egenu obi abụli asọsa nwụrinu Enoch metụ ụwa mma do it all na Cambodia Chief Enoch nwanyị Ibere ọnụ na-ekwuru ọra na South East Asia ezi nwa si ọkpọsi okwu
Ọhọza na local government area Ebonyi steeti wepụtazianụ CEO Enoch Panic Group of Companies Limited, CEO Do It All Club na Cambodia, and CEO Enoch Panic Environmental Service Limited, and CEO Enoch Panic Apartments, all in Cambodia. Ezigbo di nanụ Lolo Chiesopania, onye ọma dị mma, onye ọma Tochukwu kenele unu, ndị ejibili na Cambodia maka na onye ilo kwụbagodo ọya agụnyefanụ. India n'oge anyị na-ejezinu, Bangladesh oge anyị na-abatazinu, onwere onye echekwubedebenu, onye ka echekwubedebenu, Don Frankie Odogwu akụ n'obi okwuwa na abatagonu, Nigerian Community President na Bangladesh Odogwu. Ọbịazi ọ na-ewu ụfọdụ iwe, ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ, ọsọ ndị owe ndị onye ọ na-ewenye webenu, ọsụka ọsụ nwambi subanụ, Don Frankie akwụlugonu. Anyị ekenezianụ Prince Frank Izuchukwu Jacob, ezi nwa si Ọgwụ Enugu steeti wepụtazianụ. Oyi bụ Nigerian Community President na Bangladesh, onye ọ na-enwenye webenu. Ọrụ oyi bụ All Star FC Chairman na Bangladesh, Chairman Enugu State Progressive Union Bangladesh, CEO Afro Asia Restaurant Limited Bangladesh, Don Frankie Worldwide Akunebi Okuwan, Ọsọndị Owendị, Ọsọndị Owendị Ọsọndị Owendị Don Frankie akwụlugonu, Akunebi Okuwan Odogwunu, onye ọma Tochukwu keneli yo. Ịnọkwu ya ụkpọ ka anyị na-abatazinu, a na-achọ mmadụ achọnụ na mmadụ n'ọfụnụ. Tupac Shakur Odogwu ka echekwubedebenu, High Chief Chinonso Ifeonu Nyomadeni dị mma, Akụchinyelu nwata nwaanyị ọbịazi ọ na-ewu ụfọdụ iwelu, ọbịazi ọ na-asụ ụfọdụ sọnụ, Ọsọndị Owendị. Tupac Shakur Odogwu Akụchinyelu nwata onye ọma, anyị ekelezianụ High Chief Chinonso Ifeonu, Ezike Akụchinyelu nwata 1 ọfụfọ, Managing Director Noblos Investment Limited, CEO Noblos Villa Hotel and Suites Ishieli Bokuno Lagos, MD Ifeonu Holdings Limited, Tupac Shakur Worldwide, onye ọma na ịnọkwazianụ, onye ọma Tochukwu ekene.
ọsọ ndị owe ndị o ọsọ ndị owe ndị o Tupac Shakur odogwu n'ịdị mmanụ akụchinye nwata bilinu